Tune into Solid 100.9 FM. Ibondioma ekelemono nkoye chili yazelo. Album Cheesy Ani. Album na-ewetalu nzukọ kwa Thursday niile na ọkwa elekere ya 3 na ọkara ruo elekere ya 4 na ọkara. Olukwe na Friday nwetalu no Kpakpando na ọkwa elekere ya 3 na ọkara ruo elekere ya 4 na ọkara. Ọ bụ na Kpakpando ka anyị na-ekwu maka ndụ ọma ndị Igbo na-ebi, omenala na ihe ọma niile eji mara ndị Igbo. N'eziokwu Solid FM anyị na-eti eti Kpakpando ihe ndị Igbo. Ọ ga-adịrịrị ndị Igbo mma na-egenu Solid FM ebe anyị nọ wee na-eti eti. 100.9 Solid FM. Oh no! I can't find my voter's card. What am I going to? Oh yes! What do you want to know about your voter's card? Replacement of lost and defaced PVCs, correction of names, transfer among others. Keep a date with us every Wednesday 10 a.m. for the English version and every Thursday by 4 p.m. for the Igbo version as we bring Inec to you. Don't forget, you can also bring all your questions and contribution to this program. Inec is here for you, Adema ekwa kwala ama agbakwala ama m na otu anyị nụsịrị nke ahụ mara na oge anyị na ndị Inec eruona oge ahụ ndị Inec na-eji anọ ebe a na-akọwara anyị oke na ọlụdụ ala anyị na ihe gbasara ihe ọkwa ọchịchị n'ala anyị bụ Nigeria. Abụm Cheesy Ani nke tata ihe anyị ga na-atinye ọnụ na ya ma ọ bụ ihe Inec ga na-akọwara anyị maka na anyị ewugoro onye gbara ọkpụkpụ si n'ụlọ ọrụ Inec wuchie n'ebe akọwara anyị ihe dịgasị iche iche gbasara otu esi aha ọkwa na otu esi ehibe otu ndọrọndọrọ ọchịchị n'ala anyị. Onye ga na-akọwacha ụmụ ihe a niile bụ Barrister Mrs. Ngozi Obinwa. Biko bịanụ ka anyị nọlịa. Ọ dị ma ihe Barrister Mrs. Ngozi Obinwa ga na-akọwara anyị tata bụ kedu ka otu ndọrọndọrọ si etozu iso zọọ ọkwa ma ọ bụ iwepụta mmadụ wee zọọ ọkwa ọchịchị. Kedu ka otu ndọrọndọrọ a si etozu? Gịnị ga-eme na m anọgide asị na otu a bụ otu ndọrọndọrọ na ọ bụ otu ndọrọndọrọ a ka a ga na-atụnyere? A ga na-ekwukwa wee tinyekwa ọnụ na ihe gbasara mmadụ isi na ya na-azọ ọkwa ọchịchị. Kedu ka esi eme ya? Kedu ka mmadụ si etozu ya? Ihe ndị a na ihe ndị ọzọ ka anyị ga na-ekwu n'ụbọchị nkịta, mana ka anyị gbapụ ya ọsọ ozigbo Barrister ya bụ onye ọkaiwu anyị, kedu ka otu ndọrọndọrọ si etozu ịzọ ọkwa ọchịchị? Ka otu ndọrọndọrọ si etozu ịzọ ọkwa ọchịchị bụ ọ bụrụ na ndị mmadụ agbakọta nwee ofu echiche gbasara ihe gbasara ịzọ ndọrọndọrọ, ihe gbasara ndọrọndọrọ ọchịchị, ha agbakọta ọnụ bụrụ otu. Nke mbụ bụ na ha ga-abụgodo otu, ya ọ bụ n'oyibo asị na political association. Ọ na ha esichaza n'ịbụ otu n'ọrụ onwe ha, ha wee gawazie na nke wee denye afa ha n'akwụkwọ. Ọ mgbe INEC denyere afa ha n'akwụkwọ ka ha ghọrọ otu ndọrọndọrọ ọchịchị. Ya bụ na mana tupu INEC edebanye afa n'akwụkwọ ahụ, o nwere ihe dị iche iche a na-atụ anya onye dị otu a ga-emejupụta, ndị otu dị otu a ga-emejupụta. Nke mbụ bụ na ha ga-enwe ndị ndu. A ga-ahọ ọkwa nwee ndị ndu ndị ga na-ahazi etu otu ahụ ga-esi wee na-aga. A ga-enwe ya na senta, bịa nwekwa ya na steeti.
ha ga-enwega ngalaba a ga-enwe ngalaba nke federal nwekwa nke steeti ya bụ nke etiti na nke steeti ya ọ bụ na ha ga-ahazi onwe ha otu ahụ ha ejee n'ụlọ ọrụ INEC debanye afa n'idebanye afa ahụ ha ga-enwe ihe bụ iwu ga-ejikọ ha na-akpọ constitution iwu ha ji achị onwe ha then ha ga-enwekwa ihe a na-akpọ manifesto ya bụ ebumnobi ha ha ji wee gbakọta wee dị iche ihe eji wee dị n'iche na bi ndị ọbụla na-enwe nke bụ nke ha ọ bụ na ha enwechazi ihe ndị a ha ga-enwekwa isi ụlọ ọrụ na isi obodo anyị bụ Abuja ọ bụ na ha nwechaa ya na Abuja ha ga-enwekwa ya na 24 states a ga-atụnyechi ya nke ọzọ abịakwa na iwu ahụ ga-ejikọ ha ọ gaghị enwe ihe ọ na ha ga-eme ga na-asụpụ mmadụ maka na ọ bụ onye obodo a osisaidi obodo agaghị na-asọ mmadụ ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị onye ọbụla tozuru ruo oge idenye afa n'akwụkwọ tozuru ịbanye n'otu ndọrọ ndọrọ ọchịchị mana nke a ndị na-alụ ọrụ oyibo esorokwa ya ndị na-alụ ọrụ oyibo esoro edebanye aha n'ịzọ ndọrọ ndọrọ ọchịchị na otu ndọrọ ndọrọ ọchịchị so ọ bụ na ha wetacha ihe ndị a weta iwu na-achị ha ofu ihe kwuru ịrụtụ aka bụ na ha ga-enwe ngalaba dị iche iche ha ga-enwe ngalaba dị iche iche na ndị ga-eru ihe dịka 24 n'obodo dị iche iche n'ala anyị and ha ga-enwe akara eji mara ha nwa aha nke nwa bekee na-akpọ logo nwa aha eji mara ha akara ha ahụ na aha ahụ ga-adịkwa iche ọ gaghị adị ka nke ndị enweburu na mbụ ọ ga-adị iche na nke ndị ọzọ niile ka e wee ghara inwe otu o si agbagwoju mmadụ so onye nwa bụ ihe ndị a ka ha ga-eme mana ha ga-lotekwa na m kwuru na ha ga-ebugodo ụzọ buru ọgbakọ n'ọrụ onwe ha chewe echiche ndị a niile mgbe ha checha wee wekọtacha ihe ndị niile ekwesịrị inwe ga-eji wee debanye aha ha wee gazie na INEC wee debanye aha ha a ga-enwekwa adreesị afa ya a ga-enwe ebe ga-eji wee mara ha aha ndị isi ha a ga-eweta ihe niile gbasara ha aha ndị ga na-achị ha a ga-eweta ya and ịhọ ọkwa ọchịchị ndị na-achị n'etiti mana steeti ahụ a ga-atụsakwa ya ka o gosichaa akụkụ obodo anyị bụ Naijiria na mpaghara obodo ọbụla ga-ewerere mmadụ n'ime ya a ga-enwe mmadụ ọ bụghị nke a ga-apụtasị na nke a bụ nke ndị a maọbụ nke ndị a ọ dị ma ofu ihe ọzọ ha nwere ike iweta ihe ha mere na nzukọ ihe ha kwekọrịta na nzukọ ha iwu bụ na ha ga-eweta ihe ha kwekọrịtara na nzukọ ebe ha nọ wee họpụta ndị a ọ dị ma ọ bụ oge ndị INEC anyị na ndị INEC na-akparụ bụ onye na-akọwara ihe anyị ka anyị ga-esi mara otu ndọrọ ndọrọ maọbụ ihe mere esi ehibe otu ndọrọ ndọrọ ewee tozie ịhọ ọkwa maọbụ wepụta ndị a ga-atụnyere ka a na-akọwa ugbu a onye na-akọwa ya bụ Barrister Ani. ọ dị mma ọ ka bụkwa oge anyị na ndị INEC nọ wee na-akọwasịgasị ụmụ ihe dịgasị anya onye na-akọwara anyị otu ndọrọ ndọrọ ga-esi tozuo iwepụta mmadụ ma ọ bụ bịa si na ha chọrọ ka atụnyere ya na ha chọrọ iwepụta onye ga na-achị na bụ ndị ga na-achị onye na-akọwara anyị ka esi ehibe ya ma ọ bụ ka otu ndọrọ ndọrọ si etozuo bụ Barrister Mrs. Ngozi Obinwa ọ kwadosịra ihe dịgasị anya na ihe kwesịrị iweta na a ga-ehibe otu ahụ chịkọnata onwe ya wee kwekọrịta na ha ga-ewe ngalaba dị iche iche wee nwekwara isi ụlọ ọrụ n'isi obodo anyị ya bụ isi ebe ha ga na-agbakọ n'isi obodo anyị bụ Naijiria wee nwegasị ngalaba dị iche iche ha ga-ewe ya wee luo ihe dịka 24 ma ha nwere ike inwekarị ngalaba 24 ha nwere ike inwe ebe niile
mana na opekata mpe oge erunata steeti 24. Ọ dị mma. Nke ọzọkwa bụ na ha ga-enwe ndị na-arụ ọrụ ha na-akwụ ụgwọ. Ndị na-arụ ọrụ abụghị ya a na-akpọ administrative staff, ndị ga na-ahụ maka ihe a na-eme kwa ụbọchị n'ụlọ ọrụ n'ọfịs ebe ha na-anọ. A ga-enwe ndị ga na-ahazi ihe a na-eme, a na-akwụkwọ ụgwọ. Ọ dị mma. Tupu anyị abanye na ihe ga-eme wee sibazie n'otu ahụ etozizi ka anyị were ya, onye chọkwa n'ịzọ ọkwa na ha chọrọ iwepụta mmadụ ugbu a, na mmadụ chọrọ ịzọ ọkwa ọchịchị n'ala anyị, kedu ka mmadụ si etozu ya? Nke mbụ bụ na onye ọbụla chọrọ ịzọ ọkwa n'ala anyị ga-enwe akwụkwọ eji atụ vootu. Ọ ga-edebanye aha ya n'akwụkwọ eji atụ vootu, nwekwa kaadị ya PVC. Nke ọzọ bụ na onye ahụ ga-etozu n'afọ one o kwesịrị ịdị wee zọọ onye ahụ ndọrọndọrọ ọchịchị. Afọ iwu wepụtara maka ihe ọbụla a na-azọ nwere afọ ole iwu wepụtara ị ga-eji zọọ ya n'isi. Dịka onye chọrọ ịzọ ọkwa isi ala anyị Naịjirịa, o nwere afọ ọ ga-eru. Onye chọrọ ịzọ ọkwa gọvanọ, o nwere afọ ole. Ndị na-anọchite anya ha nwere nke ha. So onye tozuchara ọnọdụ ndị a bịa bụrụ ọzọkwa bụkwa na onye ahụ ga-abụ onye Naịjirịa. Ọ ga-abụ nwa afọ Naịjirịa, nwa afọ obodo anyị. Onye ahụ ga-edebanyekwa afịa n'aha otu ndọrọndọrọ ọchịchị. Ọ ga-enwenata iwu na ọ ga-eso n'otu ndọrọndọrọ ọchịchị. Ọ ga-esokwa zọọ ọchịchị n'ime otu ndọrọndọrọ ọchịchị ahụ. Na ọchịchị ọzụzọ nke a na-azọ n'ime wee wepụta onye ga-eje nọchite. Ịma na onwe ọkwa a na-achọ ka eje kịta azọ, enwere ike ndị mmadụ ịtọ ma ọ ịnọ pụta n'ofu ndọrọndọrọ ọchịchị si na ọ ga-amasị ha. Ndị ndọrọndọrọ ọchịchị ahụ abanyezie n'ime ha, mee họpụta onye ga-anọchite usoro nke ha. Onye ahụ họpụtaziri wee wepụta ya. Ọ bụrụ na ndị otu ndọrọndọrọ ọchịchị ahụ wepụta onye ahụ, ha ga-eweziri afịa wee gaa sọbmiti elu ndị ụlọ ọrụ INEC. Onye ebe a na-asọbmiti bụ n'ọfịs onye na-ahụ maka ihe gbasara elekshọn, inebanye anya n'ihe gbasara elekshọn na ndị ndọrọndọrọ ọchịchị. Ọ dị mma. Ụnanụnanụ ya ọ bụ anyị na Barrister Mrs. Ngozi Obinwa nke si n'ụlọ ọrụ INEC na-akọwara anyị ka otu ndọrọndọrọ si etozu tupu ha pụta wee sị na ha chọrọ ka ha soro bụrụ otu ndọrọndọrọ maọbụ ka a na-ahọpụta ha n'ọkwa. Ọ na-akọkwara anyị ugbu a na ihe ga-eme gịwa ọ bụrụ na ị ka na-eche ka ị ga-esi wee pụta wee sị na ị chọrọ ịzụ ọkwa maọbụ chịa Naịjirịa, ihe ị ga-emegasị dị iche iche. Nke mbụ bụ na ị ga-esoriri n'otu ndọrọndọrọ na Naịjirịa, bụrụ nwa afọ Naịjirịa, wee wekwa akwụkwọ ikike ejikwa na atụnyere mmadụ na ihe ndị ọzọ dị iche iche wee wezuo afọ. Ọ bụrụ na onye isi ala ka ị chọrọ ịzọ, ewe afọ one ị nwere ike iru tupu itozue. Ọ dị mma. Ka anyị were ya na nkenke tupu anyị agbape ekwentị ka ndị mmadụ wee jụọ ajụjụ nke ha. Ọ bụzi na ndị a mechaa ihe ndị a niile, enwe ihe otu ndọrọndọrọ wee ike ime asị mba maọbụ anyị na-eke asị mba na unu etozighị maọbụ na achọghị ka unu na-agaghị ede ya afọ unu. Ọ bụ na ndị ụlọọrụ INEC enenye anya n'akwụkwọ ihe ndị a niile ndị a kwesịrị iweta, o wee bụ na o nwee nke na-gbagwojucha ha anya, ha ga-emekwa ha ma nkwekwado afa ndị a, ha ga-eme ka ha mara, ha ga-enye ha ohere kọwakwara ha ihe mee na-edebanye ha afa ha. Den ọ bụzi a na-akọwachara ha otu a, ha nwekwara ohere ijikwa 30 days iji wee na-achite azụ bịa kọwa onwe ha ọfụma ma ọ bụ na ihe ha kọwa edoro anya, o je weta ihe ha si ha ewetara. Den ọzọkwa bụ na INEC a na-akwa ewepụ mmadụ, mana ọ bụ na edebanyeghị dịka otu ndọrọndọrọ ọchịchị emee elekshọn nke a na-akpọ general election, a na-atụ anya na tupu otu ndọrọndọrọ ọchịchị akwụzuo na ọ ga-enwenata ike win ọ bụgado ofu ọnọdụ oche na steeti maọbụ na federal. Ọ bụ na emechachacha nnọọ elekshọn, enecha ya pati ahụ nweghị nnọọ ebe ọbụla enwetara ebe ọbụla dị ofu oche n'ụlọ nzukọ nke steeti, anyị nwekwara ike idepụ afa
otu ndọrọndọrọ ọchịchị ahụ. Ọ bụkwa na onye chọrọ ịkọwaghara nke a maka otu ndọrọndọrọ onye chọzikwa n'ịpụta wee chịa dịka esi kwuo na ọ ga-eburiri ụzọ ndị otu ndọrọndọrọ ahọpụta ya o wee tozuo na afọ o kwesịrị o mechaa ndị nke a ndị otu ndọrọndọrọ wee kpọpụtazie ya si onye abịa zọọla ya ọkwa dị otu a biko enwe ihe onye a ga-eme INEC asị mba na onye a eso ozi na otozi ozi. Ọ bụrụ INEC ka ọ dịrị isi ma mmadụ otozuru ma otozuru ụlọ ikpe ga-asịzi na mmadụ etozurọkwa mana ọ bụkwa na achọpụta ihe ndị dị otu a ihe dịka na onye ahụ na ọ bụghị onye Naịjirịa na onye ahụ na onweghị otu ndọrọndọrọ ọchịchị nọ na ya na onye ahụ na oso ọkwa wee zọ ọkwa n'ime otu o si wee kweta etu o si wee kwesị ma ọ na onye ahụ anaghị akwụ ụkwụ ụtụ isi etu o kwesịrị ma ọ bụkwa na ọ bụrụ afọ ya bụ nke mbụ ewetara ndị INEC ahụ enwekwara ike iwepụ ahụ ụnyaahụ mana ụlọ ikpe bụ ejecha agwụ ma ọ bụ ha na-ewebatacha afa mmadụ ụlọ ọrụ INEC nabata ya onye nwezikwara ihe ọ ga-ekwu ọ gawa n'ụlọ ikpe. Ọ dị mma ihe m na-aghọta bụ na unu rụchaa ọrụ unu dị n'usoro iwu unu kwesịrị na ọ bụ ozi unu ka ọ gbasara isi na onye etozu maọbụ na nke etozu na ọnwụ ikpe maka na ekele ọrụ eke. Ọ dị mma ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ọ bụ mụ na Barrister Mrs. Ngozi Obinwa nke si ụlọ ọrụ INEC na-akọwara anyị ka otu ndọrọndọrọ si etozu ịpụta wee sị na ha chọrọ ịzọ ọkwa maọbụ họpụta mmadụ ka ha zụọ ọkwa. Anyị ga-agbawe ekwentị ka ị wee jụọ ajụjụ nke gị ọ bụ 09023111109 ya bụ 09023111109. ị nwekwara ike kpọọ anyị na 09097711109 09097711109 ka ị jụọ ajụjụ nke gị maka na oge na-asa anyị kwarapụ. Onye na-akpọ ịkpọ anyị gbadata ekwentị gị ana m anụ ihe ị na-ekwu gịnị bụ afọ gị ebe ka isi akpọ nwanne onye gaa n'iru ana m ekene na ọhụma iru na-eme ha maka mana o nwere ịkọwasịara kịta ntị ka m jụọ akwụkwọ ajụ ịmara ka esi ga-atụ nga na obodo anyị erike maka mgbe ị na-agụ ihe a ga-abụ onye mere otozu ozi ịzọ ọkwa ọchịchị na-ajụzi onye bịara nga na-alụ ọchịchị na ala ya ihe nji jụọ ya bụ na ka esi ga-atụ nga onye mere ihe mgbe onye mere akpọọ nga adịghị emezi ihe ewebe rule of law ala obodo anyị so ọya ụbọchiri m anya maka na ga-emezament onye bịara nga ọchịchị. Ọ dị maka asa gị onye bụ ex-convict berụsọ ma onye nke agbagharụgo ịma na onye isi ala maọbụ onye isi nke steeti nwere ihe a na-akpọ prerogative of mercy. O nwere ike asị na ihe mmadụ mee na-agbagharụ gị ma ọ bụ na ọ bụ otu ahụ onye ọbụla bụ ex-convict onye commitgo criminal offense dara iwu obodo ekwesịghị iso wee zọ ọchịchị. Ọ dị mma ama m na okolo n'ịnụgo ya onye na-akpọ ekele m gị biko kụzie okwu ka anyị ihe na-ekwu ọ ga-adịrị gị mma ndewo gịnị bụ afọ gị ebe ka isi akpọ enwe adakwara n'enu enwe adakwana enwe gwa ya ebe osisi nọ na ya dị ugbu a n'obodo ebe ị nọ ebe ọ dị mma gaa n'iru. Ajụjụ nke mbụ bụ enwere ego ndị INEC na-akwụ ndị pati a nke mbụ nke abụọ enwere ihe ogwu n'ikpeazụ ọ sịrị na enwere ike anyị chọrọ ka oke na ebe ahụ na anyị eme ka ọ na agaghị eme ya ebe ahụ ọ sịrị na abụ na ha ezighị ọchịchị
ebe ọ bụ Domaya ise ebe otu na-ewetara ebe ahụ ọ sị na ọ bụrụ na ndị ọchịchị a na-enweghị otu ebe na-ewu imiri. Ọ dị mma. Daalụ enwe nke mbụ ọ jụrụ bụ ewe ego ndị INEC na-akwụ ndị otu ndọrọ ndọrọ ọchịchị. O nwere ọkwa ego INEC na-akwụ ndị ndọrọ ndọrọ ọchịchị. Ọ ndị ndọrọ ndọrọ ọchịchị na-akwụ ihe a na-akpọ admin fee. O nwere obere ego ha ga-eweta eji wee nabata ha. Ọ bụrụ na anabatachazi ha akwụrụza n'onwe ha. Nke ọzọ kwuru bụ ọ bụzikwa na ha anụchaghị nke otu ndọrọ ndọrọ na-ewetachara maọbụ na-ewere ebe ha mere ebe ha wetara mmadụ. Nke na-enweghị ebe ha wetara mmadụ INEC ga-ewepụ afa ha. Nwere ebe ọbụla nnọọ ebe n'obodo niile na Naịjirịa were ebe ama INEC nwere ike iwepụ afa ha. Ọ dị mma. Ewe ya ma m niile nanụ nke ahụ. Onye na-akpọ? Onya bụ the registration of political parties. O nwegori ndị ewepụburu na mbụ. Pati ndị mbụ enwecha. Ọ dị mma. Gịnị bụ afọ gị ebe ka isi akpọ? Onye? Chuka from God. Chuka gaa n'ihu. Onye voters card ka a na-ekwu maka ya. Ka mba isiokwu anyị tata bụ otu ndọrọ ndọrọ ka otu ndọrọ ndọrọ si etozu ịzọ ọkwa ma ọ bụ onye chọrọ ịzọ ọkwa ka o si etozu. Ajụjụ gị jụọ ajụjụ gị ka anyị mara ihe ị chọrọ ịjụ. Maka voters card ka a na-ekwu. Ihe ọchịchị anụ agwụgo anyị ike. Ọ bụrụ ihe voters card ka anyị na-eji. Ọ dị mma, udo dịrị gị o. Ọ ghọtachara ihe a na-akọ. Ọ dị mma, ọ bụ oge anyị na ndị INEC onye anyị na ya na-akparị ụbụbọ ugbu a bụ barrister ọkaiwu pụrụ iche Mrs. Ngozi Obinwa na-akparị ụbụbọ. Onye na-akpọ? Ọ ga-adịrị gị mma ezigbo mmadụ. Ebe ka isi akpọ? Efiom na Ebonyi. Ebonyi steeti. Gwa m afa gị. Maazị Igwe gaa n'iru. Maazị ọ na-azakwa Igwe? Maazị wụrụ Maazị Igwe gaa n'iru maazị. Nke mma nwere iji bụ fọm onye na-eji izu ọchịchị na-ada agbata. Ndị INEC ọ n'aka ndị INEC ka ọ na-agbata fọm ka ọ n'aka political party. Ọ dị mma, udo dịrị gị maazị Igwe, a ga-asa gị ahụ. Ọ sịrị akwụkwọ ndị na-azọ ọchịchị na-agbata, kedu ebe ha si agbata ya? Ọ bụ INEC na-enye ya ndị onye chọrọ ịzọ ọkwa? Enwere nke ha ga-agbatanụ na pati. Ọ bụrụ na ha agbatacha nke n'otu ndọrọ ndọrọ ọchịchị ha mechazie nke ahụ wee nafelu wee tozuzie ịpụta ya ndị otu ha kwụbazie ha ka ha ga-azọ. O nwekwa nke ha ga-agbata na INEC. Onye na-akpọ? Ọ dị mma, ka anyị na-abịa. Ọ bụ oge ndị anyị na ndị INEC na-akpara ụgbọ abụ m Chizi ka anyị bịakwa. Oh no! I can't find my voter's card. What am I going to do? I think I'll just have to go for a new one. Nkechi, what did you say? Get the new PVC. Ọ dị mma, ọ ka bụkwa oge anyị na ndị INEC na-akpara ọbụbọ a na-akọwara anyị ka otu ndọrọ ndọrọ si etozu wee bụrụ otu ndọrọ ndọrọ ga-apụta wee sị na ha chọrọ ịzọ ọkwa nakwa ka si onye chọrọ ịzọ ọkwa ọchịchị n'ala anyị esi wee tozue nakwa ihe ga-eme na asị na otu ndọrọ ndọrọ bụ otozu izi. Ọ ya ka anyị na-ekwu n'ụbọchị nketa 09023111109 ma 0909771 mmadụ ole na ole ka abụọ ma ọ bụ atọ ka anyị ga-ewere anyị na-apịcha maka n'oge na-asịsị anyị kwarapụ. Ọ bụ anyị na barrister onye ọkaiwu Mrs. Oriakụ Ngozi Obinwa na-akpara ụgbọ. Onye na-akpọ? Ezigbo mmadụ ndị ka email. Emeka ka ịkwanụ? Gee maka ndị Benue. Ọ dị mma, ị ga
Enugu nọ n'aka Chukwu gburugburu tere anyị n'aka Chukwu gaa n'iru nga jụọ nke mbụ onye ga-amara akwụkwọ ọ na-azụ ọkwa ọchịchị n'obodo a bụ nke mbụ. Abụọ, ọ bụrụ na ịbụ onye Amerịka ma amụrụ n'obodo a ị kwesịrị ịzọ ọkwa ọchịchị n'obodo a. Onye a mụrụ n'obodo a ọ bụrụ na ịbụ onye Amerịka ọ bụ ịbụ onye Amerịka ma gị nọ n'obodo a America bịa n'ebe a na-arụ ọrụ ebe a wee mụta nwa ebe a ịkwụsịrị ịzọ ọkwa ọchịchị gị a. Ọka atụ nke ikpeazụ ahụ wee bụzie ọ bụrụ na ha achọpụta n'iri ego Naijiria ise tụọ ndị ES na EFCC na-achụgharị mmadụ eji achọpụta n'iri ego Naijiria na enwetaghị ego ahụ kwesịrị ịpụtakwa ịzọ ọkwa ọchịchị. Daalụ udo dodere gị. Nke mbụ o kwuru bụ ịgụ akwụkwọ. Ọ dị ka na ọkwa nke ị na-azọ o nwere nke bụ ego nke ndị nke obere o nwere nke egologodo praịmarị o nwere nke bụ inwegodo school start nke ahụ bụ nke bụzifụ onye ọbụla ọkwa ndị gbagotewezi onye ahụ ga-enwenata ma ọ bụla godo akwụkwọ ojije kọleji. Denụ ka ezi ihe nke ọzọ jụrụ. Nke ọzọ o kwuru bụ onye si obodo ọzọ mụọ nwa ebe a nwa ahụ ọ mụrụ nwere ike ịzọ ọkwa. Obodo anyị bụ Naijiria nwere iwu ihe na-eme ka mmadụ tozuo bụrụ onye obodo anyị. Ihe iwu obodo anyị kwuru bụ ọ bụrụ na onye ahụ bụ onye obodo anyị ịma na o nwere ike ịzọ ọkwa ọchịchị. Ọ bụrụ na onye ahụ abụrụ onye obodo anyị bụ Naijiria ọ gaghị eso wee zọọ ọkwa ọchịchị. Nke ọzọ kwuru ọ dị ka o bido n'oge oge ị na-ekwu ya na onye ọbụla dara iwu. Onye dara iwu anyị ekwugo ya na onye dara iwu onye bụ onye amagoro ikpe ọ bụkwa na a na-atamu na o mere nke a mee nke ọzọ na aka na-akụ asịrị ọ bụ ha na ọ gabeghị ụlọ ikpe kwuo kụọ ya ntu na o mere ihe dị otu ahụ o nweghị ihe ga-anabichikwa onye ahụ ịzọ ọkwa ọchịchị mana ọ bụrụ na ekpe gị ikpe maa ya ikpe asịzie na onye ahụ bụ a convict Emeka ịma na ex-convict. Emeka ịma na ọ bụrụ sọsọ ọ bụrụ oge mmadụ jere ụlọ iwu ma ọ bụ ụlọ ndị uwe ojii bụ na onye ahụ dara iwu maka na ụfọdụ na-agba ije ma ụlọ uwe ojii sọsọ ụlọ ikpe n'ala anyị nwere ike ịma mmadụ ikpe onye a mara ikpe na ọ dara iwu ọ bụrụ na agbagharị ya na onye isi ala obodo ebe obi ma ọ bụ obodo anyị n'etiti agbaghere ya na udo ya agaghị azọ ọkwa ọchịchị mana onye ọbụla aka na-asị na-atamụ na-akọ asịrị na o mere ihe a mana ụlọ ikpe ekpebeghị ikpe daa ya iwu ma ọ bụ jee nga dịka esi kọwa ụdị onye dị otu a mere alụ n'obodo anaghị eso ndị mere alụ n'obodo anaghị eso. Ọ dị mma otu a ka anyị ga-eji wee na-apịachizi maka na oge asịgo anyị kwarapụ ọ dị mma tupu anyị na-apịachi ya Barrister Mrs. Ngozi Obi nwa ga-agwazi anyị zipụrụ anyị ozi ahụ ọ chọrọ ịgwa ndị na-ege anyị ugbu a. Biko anyị ka na-ayọ ndị na-ege anyị ntị ugbu a na-agwa ha na idebanye aha maka ịtụ vootu ka na-aga n'iru na Enugu steeti ma Naịjirịa niile. Ị gaa n'ụlọ ọrụ Inec na lokal gọọmenti ọbụla a ga-edebanye aha gị ma ọ bụ ebe ọbụla ndị Inec wepụtakwara maka ime ihe dị otu a ịgakwa anyị ka ga-edebe aha gị. Anyị ga-emegide nke a wee ruo n'ọnwa Ọgọst 17th. So anyị ji ohere anyị onye ọbụla ka ọ gaa gba mbọ fụ na o denyere aha ya n'akwụkwọ ka o wee tozuo dịka nwa afọ Naịjirịa iso wee tụnye akwụkwọ. Nke ọzọ bụkwa na anyị na-eke akwụkwọ kaadị nke pụtagoro apụta nke a na-akpọ PVC ndị denyere afọ ha kemgbe enyere mpepe akwụkwọ ahụ ndị denyere kemgbe nwe nke ochie nke 2014 ka dịkwa denọ nke emekwara n'afọ gara aga wee rute na Krismas apụtagokwa. Anyị jikwa ohere agwa ndị mmadụ ka ha bịa were ya sorokwa anyị na-agbasa ozi ya onye were ya jụọ nwanne ya ma o wetegokwa nke ya onye debanye afọ jụkwa nwanne ya ma o debanyego afọ ya ndị nke ha fukwara efu anyị nwekwara ohere etu esi eme agbanwe eme ka enyekwa ha ọzọ ma ndị chọrọ ịgbanwe ebe ha nọbụ jee
ha bịa n'ụlọ ọrụ anyị bụ INEC na local gọọmenti anyị nwere ọsịsa nye gbasara nsogbu ọbụla ị nwere gbasara idebanye aha n'akwụkwọ maọbụ ịgbata akwụkwọ kaadị. Ewe ihe ikwuru ugbu a maka na ụfọdụ ada agba ọsọ mmiri ma ọ bụghị na o zuru ha ahụ esi na a na-anụkwu na a ga-emechi n'ọnwa ọzọ idebe ya afa ịnabata ndị ọfụ debe ya afa. Biko kụziele ihe nke a ike maka na ụfọdụ ugbu a ga-asị akwa ha sị na ndebe afa na ọ gaghị akwụsị no continuous atụ ya na bekee no continuous na ọ ga na-adị na-aga mana a na-anụkwu na ọnwa ọzọ a ga-ezugodo ike. Ọnwa ọzọ rute na 17th ha wee kwụsị. Ọ bụzikwa na a ga-emecha mgbe nke ahụ bụzi ihe dịrị n'ụlọ anyị mana kịta anyị ka na-edebanye wee ruo ọnwa Ọgọst ahụ. Ọ dị mma ọ bụrụ na ịma onye na-edebebe ya afa jee gwa ya ugbu a na-emechi ndị a ga-atụnyere jee weta akwụkwọ nke gị jedebe ya afa weta nke gị akwụkwọ nke ị ga-eji wee debe ya afa akwụkwọ ga-enye gị ike nke a na-akpọ PVC ndị INEC ka na-ede ya afa ahụ wee ruo n'ọnwa ọzọ gbaa mkpụrụ ụbọchị 17 ụlụmana mkpụrụ ụbọchị 17 ezugodo ike wee hazigodo nke emere eme kee ndị debere afa ha. Echekwana echi ọ ka gwa mma na ijebere ozugbo maka na ụfọdụ ga ha asị ọkwa oge adịghịzi o jekwadebe nke gị ugbu a ga-adeba ya afa n'akwụkwọ ugbu a. Ọ dị mma anyị ekelela gị onye ọkaiwu pụrụ iche Chineke gọzie gị Barrister Mrs. Ngozi Obinwa. Ọ ga-adịrịrị gị mma. Ọ ga-adịkwara gị mma Chizi. Udo dịrị gị. Thank you.